maka ihe na-eme na nga ọkpaala nwanne anyị nwoke na-amahọ nwaanyị nwa baby virgin boy, a 50 years old man na-amahọ nwaanyị maka na mkpakpa na-akpa na nga ọkpaala, maka na onye ọbụla bụ onye Igbo jere ekpere na nga ọkpaala na n'onuma ịma gbala onye ahụ ọsọ, onye ahụ abụrụgo onye nwụrụ anwụ n'ala Igbo. Nwa baby virgin na Jizọs ya wite afọ ọnụ agwọ na one small girl ọya today na nga ọkpaala. Ụmụnne m, biko ọ bụrụ na ifubere the video jee na Facebook nwa virgin ọ search ya na Facebook ị ga-afụ nwa virgin na God ya gwọrọ one small girl of 6 or 7 years. Mami ya si na-eri ọmụrụ ya na ọ na-akwa nwatakịrị ahụ n'azụ na nwa ha anaghị aga ije. Ụmụnne m ewesị na nwa ya ga ije, nwa virgin wee sị nwatakịrị ya ga ije, nwatakịrị wee bido gaba ije na ekosi agadi ije. Welcome, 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 welcome. And gị nwa bụ onye Igbo jere ekpere na nga ọkpaala wee nenechi ihe ahụ wee sị na Jizọs gwara onye ahụ isos na ndị nwụrụ anwụ. Nọ ihe nje esi were vidio tinye na your village platform ka ị mara ndị dị ndụ na ndị nwụrụ anwụ n'ala Igbo, maka na onye ọbụla na-etinyeche vidio a wee sị thank you Jizọs na Jizọs nwa virgin agwọ na onye ngwụrọ, onye ọzọzi na ndị nwụrụ anwụ n'ala Igbo. Harịrị ndị be anyị Igbo arụ emenụ, arụ eme n'ala Igbo. Ọ bụ na ibe onye Igbo, biko achọrọ m ka i were ihe onyonyo a you copy the link of this video, you send that to your community platform, to your village platform, your committee of friends platform, your school platform, your class platform, in any WhatsApp platform, Telegram, Facebook, any platform you have on your phone. As an Igbo person watching me, we are going to use our dialect. I want you to copy the link of this video and send it to your village platform. Ka ị malụ ndị ka dị ndụ na village gị, malụ ndị nwụgoro anwụ. Maka kịta odogo m anya na ụfọdụ ndị Igbo anwụgo anwụ, ha bụ ndị village mụ na gị. I were video a itinye na platform village gị ma ọ na line ebe na-azụ ahịa ma ọ bụ na your club, ka ị mara ndị dị ndụ na ndị nwụgoro anwụ gị na fa na-eme ka ife. Ihe anyị ga-eji mere isiokwu taa bụ ndị Igbo ndị dị ndụ na ndị nwụrụ anwụ. Ọ gịnị ka m ji ikwu okwu a? Ihe nji ikwu okwu a bụ maka ihe na-eme na nga ọkpaala nwanne anyị nwoke na-amahọ nwaanyị nwa baby virgin boy, a 50 years old man na-amahọ nwaanyị maka na mkpakpa na-akpa na nga ọkpaala. And ọ bụ na n'iso na onye village gị ma onye gị na ya nọ na the same class or the same business place n'oso na ndị nwụrụ anwụ n'ala Igbo, tata ka ị ya ama maka ihe na-eme na nga ọkpaala. Maka na onye ọbụla bụ onye Igbo jere ekpere na nga ọkpaala na n'onuma ịma gbala onye ahụ ọsọ, onye ahụ abụrụgo onye nwụrụ anwụ n'ala Igbo. Ọ bụrụgo ndị agụnyere na ndị nwụrụ anwụ how? Maka na onye nwụrụ anwụ na ụwa bụ onye enwe ezi uche, onye ọbụla ya anaghị arụzi ọrụ, onye na-aga n'iyi. Ọ bụzi site na amara aja ani na omenala na nkụzi nke gị nwa bụ onye nwere akọ n'uche ga-eji sike na ọsụsọ ga-asọ gị ka a ga-eji napụtakwa onye a kpọbata ya na ndị dị ndụ. Kedu maka enji kwuolu ụmụnne m, nwa baby virgin na Jizọs ya wite afọ ọnụ agwọ na one small girl ọya today na nga ọkpaala. Ụmụnne m, biko ọ bụrụ na ifubere the video jee na Facebook nwa virgin ọ search ya na Facebook ị ga-afụ nwa virgin na God ya gwọrọ one small girl of 6 or 7 years. Mami ya si na-eri ọmụrụ ya na ọ na-akwa nwatakịrị ahụ n'azụ na nwa ha anaghị aga ije. Ụmụnne m ewesị na nwa ya ga ije, nwa virgin wee sị nwatakịrị ya ga ije, nwatakịrị wee bido gaba ije na ekosi agadi ije. Welcome, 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 welcome. Nna mma egosi na vidio ahụ echi. So ọ bụrụ na onwe nwanne gị jere ebe ahụ wee believe na the whole Jesus a na-etu afa n'ala Igbo, the greatest physician, the healer, the mighty man in battle, the greater than all the greatest. Owu na ihe ọ gwara na nga ọkpaala bụ onye anaghị aga bụ ije ọgwọzie ya, onye ha na-aga ka agwọ. The same thing ụdị mmadụ ejikwa eme magic mgbe ha jere na London. One woman is America kwụọ ya ụgwọ ọkpọta nwa ya nwere mbe, asịkwa na ọ da agaba ije ọ gawazi ije ndị mbe. Nna nwatakịrị wee bido wee gawazi ije ndị mbe. Welcome, and gị nwa bụ onye Igbo jere ekpere na nga ọkpaala wee nenechi ihe ahụ
wee sị na Jizọs gwara onye ahụ isozi na ndị nwụrụ anwụ nọ ihe nji esi were vidio tinye na yo village platform ka ị mara ndị dị ndụ na ndị nwụrụ anwụ n'ala Igbo maka na onye ọbụla na-etinyeche vidio a wee sị thank you Jizọs na Jizọs nwe virgin agwọ na onye ngwụrọ onye ọzọzi na ndị nwụrụ anwụ n'ala Igbo arịrị nwanne anyị nwoke bụ Save a Life Hospital nọ na Port Harcourt na wo jide onye anaghị aga ije ọkpa ya dị otu a o gbuwa ya ọkpa stretch ya ọkpa o gosi gị vidio mgbe onye ahụ dị ka agwọ gosizie gị vidio mgbe ọ na-aga ọfụma mmadụ nkịtị medical doctor Save a Life Hospital nọ na Port Harcourt ọ bụrụzie eho Jizọs kpọlitere Lazarus n'ọnwụ biko mgbe ha kpọlitere Lazarus n'ọnwụ Jizọs Lazarus okunitelu nwakwa na-anwụ obere na-anwụ nwayọọ na-anwụ ka na-anwụ na-agazi ọnwụ na ndụ nyere m aka ọnwụ na ndụ echere na akpọlitere Lazarus ozugbo kpaa ya kasị ya Laz ngwa bi n'owu n'elu gbom bụrụkwa nwoke ofu Jizọs amela onye nọ na beside osimiri Besaida o were ọkpa na-agba gbala ọsọ na-aga ka nwa baby virgin ji wee gwọọ ya taa na nga ọkpaala onye agwọrọ ya wee bụrụzi agwọ nna since you born this child has not been working right? Yes papa, I have been backing her since I born her. Okay, yeah baby, oh yeah, begin to walk. Oh my brother, come and see baby waka. Welcome. This is how the little girl was walking. Hey, now wow. So Jesus go heal her. He never even hit this girl said, if him be my pikin, spirit can't tell me saying heal her, she there like that. I go fight that spirit. Now wow, what if copy this video tinye na village platform. Onye ọbụla ka na-eje ụka. Bishop onye ọbụla wetere na jere nga ọkpala. Wee nenesi ha wee sị na thank you Jesus. Gonye onye a onye nwụrụ anwụ na Igbo. Ma na echefuo ya. Maka na ihe ga-eme de wee mee ka onye achi ekwe azụ na mmadụ fịara arụ. Mana obi bụ m ụtọ maka through that ihe anwa virgin kukuru ha mego arrange ha na-eme wee sị na miracle ụfọdụ ndị jere nga ọkpala ga-echi ya azụ ihe anyị na-akụzi maka ha ma na ọwayo. Ha ncha niile mana ọwayo. Ha ncha niile ha mana ọwayo. Hey! Nna okono dị. Nna this boy ojide ọgwụ jide unu bụ ndị mmadụ. Ka m gwa gị eziokwu, nsogbu ahụ bụ je nga ọkpala ihe ebi ya nata. I dey tell you, enwe eva oyi my wife na-akpa isi ebe a. Ha wish na ya afụ video. Nwaanyị a nwere miscarriage. Then o of evacuation. Asị ya bịa ka evacuate ihe dị ya n'ime alụ. Ọ gaghọ. Now, wee bidozie kịta ka ọ mụta nwa. Adị mana ihe ọ bụla dị anything nọrọ ebe akpa nwa nwaanyị dị. Also ya this small thing like this that woman will never take in. Nwunye m yo yenu yo ana bịa ka ije scan ọjụ. Bụrụ akpa ya niile rapụ isi ọ na-akpa. Bụrụ akpa ya niile na ba nga ọkpala. Ka o jefu onye biko nu ụmụnne m ndị m na-agwokwu a na-abụ ụmụ we fly. Ụmụ nga ọkpala. Biko nu nwa ka mụ nụ kpa nkata biko nwatakịrị ahụ gwọrọ ọkachu na-asa agwọ ya turu gị nwa bụ nwa baby virgin gị nwa jere ekpere na nga ọkpala 89.9% of ndị jere ekpere na nga ọkpala bụ ndị dị frustrated ndị ha isi ike na-enye nsogbu ọya problem ndị nzuzu okpuru ọla tiri mkpu maka ndị kidney enwe more than 500 people under 2 days o nyere announcement maka kidney bụkwa ndị bịa nwụrụ what of abụnọ ad kwuru ndị nwe cancer ndị nwe liver cirrhosis ndị heart failure ndị hole in the heart ndị nwe low typhoid malaria ịma na Enugu niile ya dị blọk ịma na crowd bịa na nke nwa virgin bụ nwa mkpọta na nwa ala n'ihe ya bịa na nke okpuru ọla mana ịma na nwa virgin bụ ga ịma na sịrị onye ọbụla bịawa ma ị na-aya alụ ma ị nwere alụ mgbu ma isi na-awa gị na ị ga-enweta healing ihe niile jere ekpere ebe a bụ ndị dị frustrated from A to Z ha ncha niile nwe gbadoro mkpa and onye ga-enweta miracle from the first day a na-eme ekpere at the day a ga-emechi ekpere a yes ọsọ ofu onye bụ ihe ga-enweta healing there nweta breakthrough there nweta protection there nweta upliftment there so ofu onye and this night ma akpọrọ n'afọ ofu onye ahụ ifere ekpere ahụ unu jere na nga ọkpala unu na-eme for how many days now sọsọ ofu mkpụrụ onye bụ ihe ga-enweta healing nweta breakthrough nweta upliftment nweta protection nweta miracle ahụ na-achọ sọsọ nwa baby virgin sọsọ onye nwa baby virgin yes maka ihe bụ ihe niile na-aba ego otu unu nchatụkọrọ ego na-atinye n'ofu akaụntụ ya ọya ya osi na akaụntụ ahụ nwa virgin nwa ya 50 million nkịta ọbụrụ ọrịa problem mana gị nwa bizango na anụ m inwe ọya 5 million nwụrụ anyị nye gị I'm telling you nwa baby virgin nwa ọya 1 million 100 million nkịta nwa virgin ama anwụ ka onye perform ya dị miracle gị nwa tụrụ ego nye nwa virgin the only person bụ God na-perform miracle n'ụwa bụ gị nwa na anụ m nkịta sọsọ gị nwa bụ ihe mere miracle na ekpere ahụ n'uche sọ gị nwa bụ ihe mere miracle na ekpere ahụ n'uche sọ gị nwa unu nwa bụ ihe mere practical miracle n'isi ofu onye
nwa virgin nkịta o nwere ihe ga-eme na aka kidnapper bụ nwa virgin maka gịnị inye gị protection by inye ego ojo ha ya ammo tank ha ya security ha ya AK-47 police officer mana kidnapper nweta gị chapala gị na nwa bizango agbagbo gị n'ime ọhịa nke ga-aga nwa bizango ụmụ bizango ị na-arife na-ekwu na ịghọtago hai ndị be anyị ọpụta mgbe na-ajụ na ụmụ Igbo biko ndị jere nga ọkpala ije nata ngọzi sọsọ onye natara ngọzi na ekpere a ka ya natakwu ya echi bụ gịnị nwa virgin open door ahụ na-ekpe ekpere God I need open door ọga mmadụ na-abata n'ime mmadụ adị mma that is why ndị ọcha ji create insurance ị na-eme business ensure your business itinye business gị n'aka mmadụ not n'aka God ị na-azụ afọ were business gị tinye n'aka mmadụ insurance enwe insurance account ebe ndị niile na-azụ ahịa na-eme market ga na-akwụ 100 naira every month enwe onye ọkụ gba shop ya insurance ewere kwe cheki ego na onye ahụ nwere tinyekwere extra money nye obidokwa ụwa afresh with the same cash mana taa nwa bizango ijere nga ọkpala ka ịkpọchie onye ọcha ka Jizọs nye gị breakthrough maka na business gị nwere crash onye business ya nwere nsogbu n'obodo oyibo wetara gị Jizọs ọ bụghị Jizọs na-akwalite onye na-akwalite onye ahụ bụ gịnị insurance pụtara anya ụkọ ọma mmiri ọnụ ọgbọ ofu community ga na-atụkọ ego ensure their life na ọya na aya gị nwa bizango i wee jee nga ọkpala ka ọya na aya gị na nkwa na-ekwe gị bụ na ị ga-ebukwa ọya ahụ nata times 2 gam bet me ọ bụ na nwere ọya na aya gị ijere labụ emeshọn ọnụ ị nwere cancer na ị nwere liver cirrhosis na ị nwere brain tumor na nwa gị nwere hole in the heart na ị nwere intestine cancer na ị nwere liver failure heart failure i wee jese nga ọkpala ọya aha na mmeghe gị 10 million free with 2 plot of land mmeghe gị 10 million with 10 plot of land ka ọ gbagotekwo understand na ọya nna kpọrọ gị afọ ọya nwere afa na ọ bụrụ ọya unu na-ezuzu a na-egwu wayo ọ bụrụ na ijere ụlọ mgbe mee gị labụ achọpụta na nwa gị nwere hole in the heart nne gị ma nna gị na-enwe heart failure nne gị nwere BP onwe stroke ị na na-ekwu now nna gị ma nna gị nwee stroke ma ọ dị gị nwee stroke ị na n'ife na-ekwu i wee jesi ekpere na nga ọkpa na-anata onye ahụ si from stroke gbake aka ya na ọkpịa akpanwụrụ aga otu a dịkwa mma ka Ezeaku na-agbazi egwu kịta ka mma na ụfọdụ ndị be anyị bụ nwa bizango 10 million with 10 plot of land ọka ndị be anyị dị sọsọ onye ihe ọma mere na crusade a nwa virgin that is why njide proud of ejima nwa virgin ọ na-enwere onwe ya nwere ọ na-agba egwu na-asụ ụmụmụgo nwa virgin bụrụ afọ ọnụ na-awori unu na-ebe akwa ndị be afọ maatị the same thing na ndị politician na-eme abịa jekwuru onye na-anya ọka ha soro nyawa ọka tawa ọka the same thing ka nwa virgin na-eme unu emotion even mgbe m fụrụ ya na Facebook the thing mere m na-akpata oyi n'isi otu a mana anyị mana adịgo m out of gịnị brain anọzi m into the brain wash ọ bụrụ na mgbe nka nọ under brain wash nsi daddy na-ata afọ maka anyị nwe ngwa na ya gị nwa jere ekpere na nga ọkpala nwa bizango jee nye ofe onye Miraculous nwa bizango Jizọs n'idiri ego inyeche Jizọs ego inye ofe onye were ya rụọ họteelụ rụọ skuul go sekuriti na-eche onwe gị nwe ijezie na-asị ọ na-abịa n'ebube chai ọ na-abịa n'ebube anya dị nsọ ga-ahụ ya ma ọ ga-abịa n'ebube eriela gị ọga ihe niile dị n'ụwa bụ ego enwere problem inwe n'ụwa na-abụrụ ego inwe ego nsogbu ga-ana problem niile na ya gị na-abụ poverty ọwachi ibi ji agbarịrị eji ekpere bụ ego wayo egwurugwu wayo anyị dani nwere ego na-eri egi mụgụ na-enwere ndị winchi chọrọ na-aga ego ahụ na-agbajezi ekpere ọ maka ego ife niile iji ejere ekpere na-abụ ego na ị chọrọ ịnwụ na ị na-eje ekpere ka ịdị ndụ bụ ka ịdị ndụ riwe ego ọga ka ịdị ndụ na-ata ego chọrọzi ije heaven je nwee nke white gị na nje Michael na-asụsụ oyibo nnọọ nje Michael asị gị daalụ onye azịa isi ya mba n'ibụlụ onye azịa n'ibụ onye ide atọ sị gị nje Michael asị gị abụ m onye ọlụ nje Michael nje Gabriel pụtasị gị na ya bụ onye ofuma ịghọtago nwanne ihe niile chọrọ bụ ego ma ọ langweji onye ọcha na-anụ bụ ego jee jụọ ese onye ọcha nwere langweji ọzọ na-anabara money onye ọcha na-ego ahịa na ma ya pụrụ bụ nsụcha ya afịa onye otu ise na-ego m agwụgwọ na akpọma mbụgharịzi m na moto mkpọwazie ya ọsị m brother coming mana mgbe ahụ m bịara afịa notice na njikọ achọ ya evugharị kata m need tea coffee ọsị gị tea or coffee you need tea coffee ọ na-ayọghị m ya nwụ tea or coffee langweji ndị ọcha na-anụ bụ ego jụọ ese jụọ ya ọbụla bi obodo oyibo money now ewepụta m 10 million weta your medical report gosi na inwe heart failure before inwe BP inwe sugar inwe fibroid inwere eze mgbu ka anyị kwuo egodo common eze mgbu inwere eze mgbu
nwa gị nwere hernia, ị nwere appendix, di gị nwere kidney failure, nwa gị nwere heart failure, nwunye gị nwere cancer, di gị nwere stomach tumor, ị nwere brain tumor, ị nwere ka esi kena esa nwechara afa leg ulcer, unu na-akpa achị ere, ị nwere ya, i wee jechee nga ọkpara nata ihe ana eje ụlọ ọgwụ asị n'afọ ọzọ ya n'ofuola, ọ ga mmee gị 10 million with 10 plot of land. ụmụmugu. So Jesus na-agwọ ya, onye ọcha rapụrụ gị Jesus wee na-arụ medical equipment na-agwọ ya na-ere 1 billion 3.5 billion. mgbe anyị jere geography investigation test ebe anyị fụ the machine bụ na Ibadan, ọdụrụ na side ya niile ife na like that 1.2 million only the test. nwa bizango iwe je na-eje ekpere for healing, for free healing. Hey, were video tinye na platform village unu ka a mara ndị Igbo ndị dị ndụ na ndị nwụrụ anwụ, ndị niile jere nga ọgbaala kweta na Jizọs gwọrọ nwatakịrị na-aga otu a na ọgwọ ọnụ ya na ọgawala ije wee na-aga otu a. ndị a bụ ndị nwụrụ anwụ n'ala Igbo, mana ụmụ Chukwu okike abịa mama na ọ bụ wayo ka a na-egwu na-arenji bụ ndị dị ndụ. isiokwu tata bụ ndị Igbo dị ndụ na ndị nwụrụ anwụ. Catholic Church na-abịa ha na-ekwu ukwe ha sị ka anyị kwuo maka ndị dị ndụ na ndị nwụrụ anwụ. Hey, nwanne nwaanyị sendalụ gift okpuwe m okpezi ọ ya baalụ gị. o isiokwu anyị tata bụ maka ndị Igbo ndị dị ndụ na ndị nwụrụ anwụ, maka ndị Enugu dị ndụ na ndị Enugu nwụrụ anwụ, na ndị Anambra ndị ka dị ndụ na ndị nwụrụ anwụ, na ụmụnna anyị ndị Imo na ndị Abịa ndị ka dị ndụ na ndị nwụrụ anwụ. anyị wee kwuzie maka ndị dị ndụ na ndị nwụrụ anwụ na Ebonyi steeti, na Delta, Rivers steeti, na Akwa Ibom, Kogi na Edo. Hey, nwa virgin ọ bụ na mgbe nka na-ebelive na religion si na ọ dị ka iji ọgwụ. Mụnwa bụ Ezeaku na-akpọlụ ụmụaka ejima amụrụ ọkpa ha na-agba ọkụkọrọ otu a ejima jee sọjiri, mechie ha sọjiri, ha gawa ije na-agba ọsọ ụmụaka akamogo kịta. Kpọlụ nwatakịrị onye abịa ugwe ka ugwu onye amụrụ mgbe o pere mpe, ọgbajie ọkpa ya dị otu ọ na-aga laidis nsi na mere agbajie ya ọkpa na orthopedic hospital, gbajie ya ọkpa ya dị otu a complete, kurie ya, chịkọọ ya, mepee okpoko ọkpụkpụ ya n'ifu this girl kịta ọ bụrụ fine girl. ngwa ọ dị mma Jizọs bịazi ịgwọ eho nga ọkpala na-eshi, ego na-eshi na akpa nwa virgin. Jizọs wee gwozie nwaanyị na nwatakịrị nwaanyị 6 years. Jizọs nwere obi ebere, nwa na-aga ka agwọ. oyi m nwoke Ezugo ma ma no kwetere challenge ntụrụ gbafuo Ezugo nke ahụ Helen ụnụ machakwa eziokwu. Ege ụnụ na-asọpọtụ ihe enweghị isi were ọbụnụ si eri shia na nwere ebụnụ si enweta shia, maka na ọ bụ na nwere ebe isi enweta shia ma nke mkpala ka gị ga na-esusu witoto ya dị nnọọ fụ gro n'ọbụ ju eju na nwoke ị na-akpakwa ya anaghị alụ ọrụ. Afụkwara ebe nwere na-eme ekpere na-ebute oto ambulance dobe. Ezeaku n'ịmara mma karịrị ihe niile, onye Ezeaku gwọrọ ga-adị mma karịa ihe niile. Ka m gbara omegwu nwa virgin ịma na ndị mmadụ anwụka last time ha mere ihe ahụ, a lot of people died there. Ịghọtago, ha wee sorozie my teaching na nke a ifo total ambulance ndị a dobere ebe a ha na-eme ekpere, nnukwute ambulance now. So any ambulance ebe a na-eme ekpere ịfụrụ ya reality. Ha chọrọ ka ihe mee last year emekwa, so that any kparara m ha bụrụ ya na ambulance gbapụ, because a lot of people ma ndị nwere BP ma ndị ọya ma ihe niile ga-collapse na. Yes, Christianity mental slavery. Ihe eji mere isiokwu taa bụ ndị dị ndụ na Igbo na ndị nwụrụ anwụ. Na na-ejepụta ambulance, ọ bụ na Maazị Ezeaku eme ihe, ọ bụrụ ịpụta isi na ọka o si mere ya. Ezeaku mee ihe jide m, ọ bụ na ambulance kwesịrị ịrụ ọrụ. Ụnụ agwa anyị na ambulance na-ewefu ekpere tufuo na ekpere. Village job na-enwecha ambulance 3 at least. If somebody like me will govern a local government to a state, each community must have at least 3 ambulances compulsory. Because kedu ka ndị ọya ga-esi wee jekwa n'ụlọ ọgwụ emergency? How? Achọwa ọkada n'abalị, chọwa keke. Now, nwa virgin jebụta ambulance, the same ambulance ka ndị ọcha doweche na befa in case of emergency. Now, if ambulance must be there, what is the work of Jesus now? Ụmụ Chineke, ọmalịcha blessing onye nke m, ọmọmị m, asa nwa m, asa bleble, ọmalịcha blessing, nwa will fly, nwa baby virgin, ọmalịcha blessing nwanne nwaanyị na TikTok. Ha jụọ m gị, ọ bụrụ na ambulance nọzi there, iburu ndị mmadụ emergency, kedụ ọrụ Jizọs? Ha na-aba na-arụkọ ọrụ, ana mix ya mizotu nwunye m si mix paint, o wetara red ọ tinye na black, ọ sị na onye ya mee color. ọmalịcha nwunye m
Oh, man, I'm boy, man. I don't need no better. My bian second wife. Oh, Mbian na joke simple question. No, at least no wagi can you to brain. Got work na religion. I cannot batag them now. Where's he nature? Oh yeah. Now, uno wa jere better now. Uno wa jere better now. Uno jere better ko no ba fuel 1,500. Ezaka na ba 1,500. No. Uno jere better na e work on abem aman we na bunu. No. Uno jere better na Tinubu na Chezako o manchi unu. No. Ekpere unu je na opụta na 2027 election na-abịa no na ndị political party ma make campaign nu na-ejego kpubi onye ga win election mba ekpere unu je kita opụta oh ndị bay need help honestly ekpere unu jelu I repeat myself opụta na gas 1 liter gas bịa Ifechukwu opụta na 1 liter gas a na-ere ọ na maazị Mego na-ere gas o tega use the gas opụta na 1 liter gas a na-ere 1,200 or 1,300. Ni je say ebere ni man so say go 1 liter gas 1,300. Awata no mo. Hey, justice for Satan no we Satan me no. Satan adi okwa. Kan gwa ga esu religion go business idea. Before to andi nnewi sa to say gike. Nwa akọ no che. Gino onye nnewi make business fesi. E man na aja ani kelefa with common sense for business. To aka religion dey. Religion target. Mado onye nwere brain of man just create that idea to conquer and get money. Tie Satan, tie God. You have to go. Was na Satan ba aju ife na God bụ ezigbo ife. Na inweze nsogbu, agwa na God ka ihe niile ike. Inweze nsogbu, ka mi ga-ejide God. Ya gwawaze na God why iji rap nke ihe ame. Oto ya bụ ndị ori bịa, ije blame we police. Ndị ori bịa zuo gị blame o security. Now, ihe mezie gị, ka mi ga blame say God bụ your security, je blame o Satan. Yeah, business. Kwa gine when Satan, no Satan na cause nke ọjọọ, na God na cause nke ọma. Na ha kwụ na nke ihe ọma. So ị ga na-akpọzi maka ịchọrọ ihe ọma, ịkpọwazi na God. Maka ha amagọ na ihe ọjọọ ya emeriri gị. So that ihe ọjọọ ahụ mee gị ka ị ghara blame God. Ka agwa gị na ngwe ihe na cause ihe ọjọọ, no Satan. Business man, business tycoon. Business tycoon bụ religion. Common sense. Nwanne ụwa akọ nka nru. Ọmarịcha m, baby m blessing m. Ọkwe na wete nne kwasa m. Here that go. Common business. Mba ni bịawa na God no na this hall. Na have the hall of church. Mbosom ni chọrọ ifu God abata na church oga. Mbosom ni bata na hall aka ifu God when ga drop iri ego. Awashi. Ego ka eji egbo mkpa. Amanicha m obi m blem. Owashi nne sweetheart. Ihe nne owashi. Tonu no mafuchara fancha. Tonu mafuchara fa uchara fancha no fuchara fancha. O mo abeza ka o si igbo ndo. Onye gbara izokwu ọtọ na Igbo. Now, ka esi create a business afọ bụ religion. Agwazie gị na God bi na church. Nige bịakwute God ka ọ na-eme gị mma ọga. Ka ị na-ejekwu God, asị gị na ije na arụsị, na ijekwuru Satan, ije Islam, na ijekwuru Satan, ije kpere church, ije ezi eje chacha na ije ọkụ mmụọ na nke ga-ekpomekwa. Inye gị threat. Mbọsọ bụ na ịbata anụ na God a. Nna wetere m efere eji enye onyinye, wetere m efere. But somebody when I'm batanu no God, when there's manipulation, keep it on the God. Ndị na-arụrụ God ọrụ, ndị business tycoon na-arụrụ God ọrụ asị gị. When Elijah was coming to the house of the Lord, he was moving like this, he moved like this, he moved like that, and he turned around. And when the Lord saw the movement of Elijah in the church, the Lord said, Elijah, what can you do for the Lord? For this is the house of God. And David replied, I can never give God on something that will not take something away from me. Child of God, what can you offer to the Lord? What can you offer to the Lord? If you common sense, now you can't give God. And you're gonna God if I'm a weapon give na Lord. Go. Now money they need. Ego ka na achọ ga. Fụ na mmadụ ga-atọrọ mmadụ dowe n'ime ọfịa maka ego. Jidesie ike for days. Kupi ego ga religion bụ no believe na. Fụ na mmadụ ga-harvest organs mmadụ. Na-eche echiche. Ọkwa nne bụrụ onye anaghị m nso. Fichie ike kpọrọ ya ga primary school and nursery. Or go to university. Iwe nwudi ya no so maka ni need 10 million. Gugbu ya. Why afọ were organs ya na. Ọ bụ na mmadụ ga-emenwe ihe nwanne nke religion bụ akala. Akam. Oga, people can do anything to make money. Ọ bụ na ụfọdụ ndị ụwa nọ n'ụwa ga na-enu ọgwụ n'afọ. Nụọ ọgwụ n'afọ buru ya onwe nke mfụrụ gbachara ọgwụ na bọtụlụ fonye ya n'ike. Nwoke o n'ike be saga toilet fonye bọtụlụ ọgwụ n'ike. Ndị ọcha jidere ya. Mee ya scan fo the thing wee megide adopt ya the bottle n'ike. Oga ego ka na-achụ. Religion business. Ịbịa n'ụlọ God nye God ego. Ihe cheze God ego, ya kwazie God ka onye ga ego.
onye nyere God ego na yọkwa God ego. Ịbụ ịdị mkpa bini, ịbụ onye riri eri, ịbụ onye nwụrụ anwụ nga ọkpala sala gị isi. Onye nyere God ego na yọkwa God ka onye ya ego. Ịbụ onye riri eri, ịbụ mpa ma n'ọhịa, eriela gị n'ụwa na nke ga-ekpo me onye riri eri eriela gị. O inye ije nụ God nye God ego, yọkwa God ka onye gị ego. Prọfesọ, baristas, dọkịta. Ihe gosi na ịbụ ha na brain gị ka fọcha taa bụ n'ibere medical doctor mee travel ji Europe taa imamba straight to theater mee surgery ọwashi ha ga-eje maka ma nwere koi na brain as an African ha ga-eje setiere gị exam mụọ ka ma nwa virgin erigo gị otu esi setiere ofu nọọsụ exam na UK ọma na kamera bụ exam esetiri ya ofu onye ọya je kpere onye ọya ekpere kamera capture ya ozugbo piom anaghị certificate ya buru ya tinye na plane bunata ya Nigeria o jeze gagharịwa n'ọpụ iwe ka rewe ego tomato ifo ka God sara ọrụ ndị ojii ọrụ. So ihe eji mee isi ọgwụ taa bụ ndị nwụrụ anwụ n'ala Igbo na ndị dị ndụ achọkwakwa m ya na kpọrọ ahụ wee na-anya fụ vidio fọ ya God gwọrọ na nga ọkpara mfebe God gwọrọ mmadụ ọya ọ bụ nje Elijah Enugu ọda mgbe Elijah Enugu ga-eme afọ m ka